Good evening, ladies and gentlemen. Ụmụ Ada Biafra swears less course on Nneakwuna Chimezie. Welcome to this very program. Before we go to prayer or we move to prayer, just when everybody is now understanding the preaching of Mazi Nnamdi Kanu, when everybody is now comprehending the inescapability, if there is any grammar like that, enwere PhD in wrong grammar. When everybody is understanding the capability of Mazi Nnamdi Kanu, those who abused him previously, coming to terms with the reality, apologizing, that is when a contracted area from Yoruba, who married Yoruba, have two Yoruba children, and who is being seen all the time around Alaba, is being contracted to insult Mazi Nnamdi Kanu, motivated by one efulefu called Uchechi. I would always tell you people the truth. Uchechi is just an idiot. When everybody is understanding, the people who come to say, oh, we love Mazi Nnamdi Kanu, we visited him in Sokoto prison. They went to take picture, they went to take video. So, and at the end of the day, they started insulting him because they said they give him advice, and he rejected the advice. Did Mazi Nnamdi Kanu become great with your advice? You said that Mazi Nnamdi Kanu is the only person that will get Biafra. Did he become great before you believe in him as the only person that will get Biafra? Did he use your advice to become great? I am Mwashibrobi, please. And I can thank, my own on Biafra agitation. I will tell you the truth. I have no permanent friend, no permanent enemy. Anytime you change, we become one. The enemies wants to divide us. They want us to fight against ourselves in order for them to laugh at us. But 20-something years in freedom is not an achievement. If you cannot get freedom for 20-something years, continue playing at the gallery of the enemies. That means if you continue playing with the gallery of the enemies, that means you're a fool. I am Mwashibrobi, please. 20-something years, of which sometimes when I think about it, it took my childhood away. I ran away from Onitsha, where I grew up. Forced me to Lagos. Just as when I think that I am cooling down, I ran away again. I want to say on this very platform, I have no permanent friend, no permanent enemy. And that is the reason why I am thanking Methuselah in the work that he is doing. Methuselah is my brother. And why I am boasting of him is because of his current stand. The guy is doing marvelous job for the Biafra people. That is me for you. I come for this very freedom agitation with an unbiased mind. And I thank Ụmụ Ada Igbo. If there is anybody who have fought against her because of her stand on this very struggle, it is me. But once you change, I change. That is the reason why I'm here. And I thank to some extent Master Prophet. He is doing marvelously well, and I will explain. If Master Prophet in his age can face what is she called? The one called Uchechi. Oh, the kidnapping of my husband, the ship me made him now for one time come here, gwa ihe mere that nwa and onye tovara gi ime that nwa iji were speed ship ya ndara fools everywhere. I thank all of you. Today, after the prayer of Chukwana Huanya, I will bring to you
the Ụmụ Ada Biafra laying course, and I will bring to you too many programs. We have to join Chukwu na-ahụ anya ka o kpere na ya ekpere na ọya nwa bụ egwu ndị ilo. The only man has sabotaged in Kenya, yet in the enemy's camp, his enemies is not done yet. Every time they are angry, every time they are in haste, every time they are. Hey, Chineke nna mere anyị ebere. Let us go to Ekpere Chukwu na-ahụ anya, please. I will be right back. Ezi onye nwe anyị na Chineke nna nke pụrụ m ihe niile, Chukwu okike abịa ma bụ onye anyị na-efe na-agọzi aha nsọ ya, onye ọ bụla ya na-achị, onye mmụọ na mmadụ na-erubere isi, onye ọ bụla ya bụ ọkaka. Ụbọchị ene ka anyị na-etuga eze ebube dị ngọzi, mmalite na ọgwụgwụ, ndị gboo wee tụọ oge ebighị ebi. Onye nwe m, ụmụ gị wee gbakọọ n'ụwa niile iwe nara ozi ọma nke gị onwe gị n'ezi ha site n'ọnụ mmadụ dị ndụ na nke ebere dị ngọzi. Anyị wee na-asị na onweghị ihe ọbụla nke anyị onwe anyị bụ n'ihi na ọ bụ anụkpa ahụ sọsọ ka mmadụ dị ndụ bụ. Ofu ụbọchị anyị ga-anwụ, maka na okwu nsọ gị na-adịrị ma ruo mgbe ebighị ebi, n'ihi na okwu gị niile ga-abịarịrị na mmezu. Ọbịa nwere Biafra ga-eji wee bịa na mgbe nke anyị. Anyị wee na-akpọkwu uwe na-arịọ gị na-asị, lekwa ude nke anyị na-asụ n'akwa nke anyị na-ebe ka o metụta gị n'obi. Onye nwe m na Chineke nna nke igwe, biko dịka isi wee napụta ụmụ gị n'ọbụ n'Ijipt gotu ọgbe wezuga ụmụ gị bụ ndị Biafra mgbodo ekwensu bụ zuu nke mmadụ dị ndụ kere. Anyị wee na-aja gị mma, na-asị gị n'ime ọnọdụ anyị na anyị ga-ekele ha nsọ gị, wee nye gị nsọpụrụ ụtọ na eji ama mgbe niile, n'ihi na anyị enweghị chi ọzọ ewezuga gị. Anyị onwe anyị anaghị efe arụsị. Ọbịa mere iji wee na-agọzi nsọmụkwụ anyị niile. Ọbịa mere IPOB ji wee gbaa mgbọrọgwụ n'ụwa niile. Anyị anaghị atụ egwu mmadụ dị ndụ. Anyị wee na-eto gị eze ebube dị ngọzi, sị gị biko gbatara anyị ọsọ enyemaka. Ọ bụ naanị gị bụ onye anyị na-efe nwanyị bụ isi ala nye, ka i wee napụta ndị gị n'ọbụ nke ekwensu. Anyị wee na-enye gị ofe na nsọpụrụ na ija mma, na-asị lekwa ka ndị iro anyị niile ka kasị wee baa ha ọnụ, ha wee daa hapụghị ikonye ọzọ. Obodo ekwensu bụ zu ala ọkwa n'ihi eze ebube dị ngọzi. Anyị onwe anyị bụ ụmụ gị wee na-akpọkwa ha nsọ gị, na-asị na enweghị chi ọzọ ewezuga gị. Anyị wee na-aja gị mma, wee na-eto gị, na-asị onye kere ihe niile kere eke mana nwere onye kere na otuto niile na nsọpụrụ niile na ịja mma niile site n'ebighị ebi mara ebi ka a na-arịọ gị. Ise. Some of you do not understand what the Fulanis have in store for you. Very, very soon it is going to happen. And when it happens, your eyes will clear. And about whom you will see it very clearly. I was warning you. It is the spillover of their same, should I say, terror effects that we are feeling right across the South. That was why we said with the launch of ESN that we cannot allow that nonsense to continue. They know they are not going to make any headway in the East. They have turned their attention to the West. They are forcibly occupying their land and telling them that they cannot do anything about it. A whole presidency in a country openly and brazenly supporting terrorists. All of you watching and listening all over the world, you know that Miyetti Allah is a terrorist organization. You know that. They have killed. They have said that Benue State is theirs for the taking as a spoil of war. All of you are aware of it. You know what they are doing. Anywhere you have Fulani headsmen, terrorists for that matter, they tell you, oh, they are pastoralists. They are allowed to do their businesses in the forest. All of you are aware of it. But you kept quiet, hoping that somehow Tinubu will emerge as the president, or an Igbo man will come as the president, and your family will start enjoying. But in the meantime, you have no more farmlands, you have no more forests, you have nowhere you can call your own home. The same stupidity exhibited by Hausa peasants that enabled Fulani to take Sokoto from them. That enabled Fulani to take... Let me pause it here. You see, I like, if I'm wrong, I am the first to come out to say I'm wrong. I'm telling you. You see this guy here, Mazi Nnamdi Kanu. I never supported IPOB. I'll be honest with you. I never did. I thought they were too aggressive, you know. I didn't believe in their cause. But now, I'm looking at all his videos. It looks as if this man saw the future. I'm telling you the truth. Everything he said in the past is happening now in our very before in Nigeria. I'm telling you, this man saw the future. And you know the one where they bust my head? Sunday Igbo, that probably did worse than him, is a chief in Yoruba land today. Militants, this Fulani militant that is causing mayhem in Nigeria today, they are repentant and are in Nigerian military as repentant militants. Guess what? This gentleman is still in prison in Nigeria under Jagaban government. Is it fair? It's not fair. It's wrong. This guy actually saw the future. I feel bad that I did not even listen to him or believe him. I feel bad. And he should not be in prison. It's wrong. If there's any atom of fairness in this country called Nigeria, Nnamdi Kanu should be a free man. If you guys don't want to host him in your country, then let him go back to his family in London.
And as again, I have to accept for the first time in my life that Nigeria is actually a zone. Namazi Nnamdi Kanu Toka. If you release him to go home to his family, it's unfair. Fair is fair. So you heard Dr. Zo. This very testament comes yesterday. And just as millions of people are confessing that Mazi Nnamdi Kanu is Chukwana Huanya, he saw what ordinary eyes cannot see. He is just like a Bible. Whatever that is happening in Nigeria, he have countless of video. Once you go to his video, open it, you will see that thing that he said many years ago. It is what is happening. He told Ndi Yoruba that Tinubu, if Tinubu becomes president, they will buy you in your own land. They are already in your own. Tinubu is just like Afonja. Is it not happening? Just after all these things are happening, the one they went and hired Nwanyi Pantana Walaiga na Otele, the one called Uchechi, went and hired Nneakwuna Chimezie because she is the leader. Listen to me. Uchechi and her boyfriend is the leader. Uchechi is the leader of the SDOS. She with her boyfriend, that is her spay husband, Ejiofor. Uchechi is the leader of the DOS. Her spay boyfriend, why I added the spay boyfriend, hired Nneakwuna Chimezie for her. It was Ejiofor who recommended Nneakwuna Chimezie. I have said this to Uchechi, not to any other person. It is Uchechi who engineered go close. All these things have always said the family of Mazi Nnamdi Kanu. They bought free ticket for Uchechi to go to Sokoto, and after them, Uchechi Nneakwuna Chimezie to go to Sokoto, free ticket. After then, Nneakwuna Chimezie turn against them. But what they never knew is that the one who thought that no yo nwere uche, the one anyị na-arụ akwụna nke na-akpọ Uchechi, set them up. Uchechi arranged all this 419. The one that is gallivanting, abụ m Uchechi Kanu, Chineke kpọọ gị ọkụ, kpọọ Uchechi Kanu ọkụ. Chineke kpọọ gị ọkụ. Sometimes ishi dị na-awakarism these days. Nchebe ihe na-eme in this, nchebe the kind of sabotage. Ọ na-awa m ishi, but we are here preaching nothing but the undiluted truth. I know ebe anụnwa na-preach nothing but the undiluted truth, and I will tell you the truth and nothing but the undiluted truth. So pay very close attention. What is the name of this Nneakwuna again? Nneakwuna Chimezie. Ụmụ Ada Biafra led course on her. She attracted course. As for people who will say, oh, pray never to attract course in your life. Course adịghịkwa mma. Mere gaba, mekwa ihe ị na-eme nwụọ. Ihe na-ezuzugharị ego ị na-akpata onwe ihe ị eji eme. Since ị chọrọ ibitere anyị ya anwụ na bitere ya. Since ị chọrọ ibitere anyị ezinụlọ gị ya adọghasị. Onwe onye ya bụ uru n'ezinụlọ gị. Since ọ bụ sabọbụ ihe dị gị mma n'obi. Onwe onye ya akpata ego rie ihe ọ kpatara n'ezinụlọ gị. Ha niile ya na-ada na problem. Ụmụ ihe niile abụ okwu ọjọọ. And if you're doing attract all this cause, isi onwe ihe ọga, especially ụmụ ada gbagidegoro ọbara kọọ ha na ihe, kwubie okwu a n'isi gị. Ọ ya bịarịrị na mmezu na eke, ọ ya bịa na mmezu n'orie na afọ ya na nkwọ, ahịa na-anọ ụbọchị na-anọ ndị Igbo. Ọ ya bịa. So I want to play the program of Master Prophet. All of you listening to Dr. Zo. They were among the people insulting Mazi Nnamdi Kanu. He may or he may not be, but he said he is apologizing, which means he was among those
insulting Mazi Nnamdi Kanu, and he said it here, he never believed in his cause. He never believed in his cause. But now he is very sorry, and he feels more sorry that he did not listen to Mazi Nnamdi Kanu. When people are getting the message, the congregation of Ndabrano, that is the SDOS, hired their woman Aquila called Uchechi. I mean, Uchechi hired their woman Aquila called Nneakwuna Chimezie to insult and bring Mazi Nnamdi Kanu down. They use all those platforms. Those who are involved in this pray that they buy before the time comes, because they go look for buy and they will not see buy. They should. It is determinant on them. When the wrath of God will fall on them, they will look for buy and they no go see buy. Because as of God avenging, God Almighty will avenge. How will he avenge? It's not up to man to say. So let me put the program of Master Prophet here. I want that program to play and roll, so that you hear the course Ụmụ Ada Biafra led on Nneakwuna Chimezie and her accomplices. Please watch. I made some mistake in the beginning. I didn't include my speaker, so I didn't know that was the problem. This is the Master Prophet, Young Joshua Yawins, the wicked one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofan. Ndị Igbo ya dịrị na mma. O nwere short voice recording ga-play ihe ndị ụmụada ndị Igbo kwuru, and I comment like 5 or 10 minutes, and that's it. Imana here I know summer, so actually maybe I'm not in the heat. Everywhere is so hot. Because I can play here this voice recording because Ala Igbo efuone. Onye ya na nwanne ya kwuje ịchụ nta, ahapụ ụkwụ nta, hapụ anụ na-agbazi ụkpa nwanne ha. Akwa no for 2 years, over 2 years. Na-achọrị Simon Ekpa, na-achọrị Simon Ekpa, na-achọrị Simon Ekpa, na-achọrị Simon Ekpa, na-achọrị Nele Ofegbu, Dr. Nele Ofegbu, na-achọrị ụmụanyị highway. But onye nọ n'akụkụ na-akụrụ ha ogene, na-egburu ha ọja. Onye ọbụla hụrụ ụkwụ mgba madam ahụ, ya ebushite onye ahụ, bido blackmail ma that person. To Madam Cancer ji bushite Simon Ekpa. Mgbe Simon Ekpa hụrụ ihe megene na ha chọrọ iyuzie, ha ebidozie kọtọwa Simon Ekpa. Mgbe ha hụrụ na Nele Ofegbu in the beginning, Cancer na Nele Ofegbu na-arụ ọrụ. Nele Ofegbu ha ụmụanyị ha wee chọrọ ịtụrụ ya ego, ama ha enyere m enye ha. Anụkwa mgbe Simon Ekpa ha chọrọ inye ego, ama enyere ha enye ha. Ahụkwara mgbe Madam Heda ha chọrọ inye ego, ama enyere ha enye ha. Ana m ekwu ke m na-adịghị sure of maka ihe anyị na-eme ihe mmụọ. But I may play this voice recording because Grenia briefly. Nneka Chimezie, Nneka Chimezie, Nneka Chimezie, Nneka Chimezie.
anyị ụmụ ada ala Igbo bịara wetara gị ozi a. Anyị ji osisi kpọrọ nkụ ji nke dị ndụ bịa si biko ka ị hapụrụ anyị onye ndu anyị, ma ọ dị gị mma ọ dị anyị mma, biko ka ị hapụrụ anyị onye ndu. Anyị ji eke na-akpọ na-ekwu ji Orio jikwa afọ ji nkwọ bịa si gị biko na gị hapụrụ anyị onye ndu anyị, ma ọ dị gị mma ọ dị anyị mma. Nnadị Kali dị anyị mma mbombo, Ọhamadike dị anyị mma mbombo, onye chi mere eze na mmadụ apụghị na ya mbombo, onye chi mere eze na mmadụ apụghị na ya oyoyo. Nnadị Kalụ ọmarịcha nwa Chineke nyere ndị ya nye obodo anyị, ka anyị na ya okwu ọnụ ya tanta, ije ụkwụ ya tanta, omume ya tanta, mere n'iya kọmputa onye ọ na-ewe nyawewe onye ọ na-asụwa onye ọ na-ewe nyawewe anyị achọghị ọmarịcha nwa Chineke nyere anyị ya ọtụtụ obodo anyị ka anyị na ya okwu ọnụ ya tanta, ije ụkwụ ya tanta, omume ya tanta, mere n'iya kọmputa onye ọ na-ewe nyawewe onye ọ na-asụ na-asụwa onye ọ na-ewe nyawewe dere nne ya kọmputa. Nneka Chimezie, Eji Chimezie, Ụmụ Ada Igbo na-agwa gị okwu a. Anyị na-agwa gị okwu a n'ụbọchị taa si gị nwụrụ nwa nkịta gị n'ahụ, were ire gị gụọ eze gị ọnụ. Ama m ego ole Fulani kwụrụ gị, ama m ego ole Fulani kwụrụ gị ha eji plant ha gị n'ala Biafra, ama m ego ole politicians kwụrụ gị, ama m ego ole Chinasa Nworu kwụrụ gị ka ị bịa mebie aha onye ndu anyị. Ọ wee nwa na-akpa nwa aka, a na-akpa nwa agụ aka n'ọdụ, ma ọ dị ndụ ma ọ nwụrụ, ma na-akpa nwa agụ aka n'ọdụ. Ọ wee nwaghị ihe edere na Baịbụl okoko na Baịbụl so touch not my anointing and do my prophet no harm. Ọ bụ n'oyibo ahụ okoko nwaanyị isi bugi bugi gaa na-awụgharị ka nwansa, ịwụrụ gaa n'elu gị ịwụrụ gaa n'ala, achụgharị ndị politicians n'azụ, hapụ di gị ezuzugharị, onye iberibe ga lekwuru di gị okoko iji ụta na-asụsarị na kọtụ eche ma mmadụ bịara ma na ihe bịara wụ ka ị na-amonitọgharị. Ifili na Nnamdi Kanu bụ onye eji egwu egwuregwu, iche na my supreme leader bụ onye eji egwu egwuregwu, ọ wụ supreme leader, ọ dịghị abụọ, unchangeable abụọ, onye iberibe okoko. Ụmụ Ada Igbo si gị gaa lee digo. Nneka Chimezie, pig nose, chameleon, okoko twat dịka gị, a nickel poop, empty vessel that makes the most noise, empty. Irubeghị ịkpa aha Nnamdi Israel okwu ka ahụ. Nneka irubeghị. Ụmụ Ada ala Igbo nọ nga na-agwa gị sị gị Eke, Orie, Afọ na Nkwọ ala Igbo ga-abụ gị ọbụ n'aha Igbo. Nneka ala Igbo ga-abụ gị ọbụ n'aha Chukwu Okike abịa. Ị gaghị anwụ ọnwụ ọma ebe ị hụrụ ihe ọma sị na ihe ọma adịghị mma. Nneka ihe ọma agaghị abịa n'ụlọ gị. Nneka ị gaghị eri uru ihe ọma. Ikute mmiri ị ga-enwe ọ ga-awụfula ha gị. Nneka Chimezie, ị hụrụ Nnamdi onye mfụtara na tufuo ha niile, luzuo nne, luzuo nna, luzuo 28 bodied men. And that dog Jack ndị abịa eleta ezute anyị ma anyị mbịa dula ke director gị nwee ike chụtụtụ mvọ ịfụta gị gbabatala kọt echela anyị hụrụ mmadụ anyị amaala anyị hụrụ ewu okoko mkpi nkịta. Nneka Chimezie nwụrụ nwa nkịta ịhafụrụ di hafụ ụmụ okorobịa isii na-esusugharị a vagabond. Ọ bụ ha bụ you are a vagabond. Arụke na anyị nkwarịrị ya kpara. That is anụmanụ arịrị nga erigide oge nwa. Okwu aka enwe n'ofe na ọnya ga-ama ya.
anya ụmụ ada ala Igbo nọdụ agwa gị okwu na-asị tutututu ọ bụ otu ọnụ Nneka Chimezie tutututu ndị nne ndị ịgwa gị okwu ụmụ ada ala Igbo ndị ịgwa gị okwu taa sị taa mbụ ụbọchị orie ekwekwa nnata orie eghela ahụ Nneka Chimezie ọ ga-ireghela ahụ n'ihela ebo that is idufwedegela mvọ Nnamdị mvọ ụkwụ ka ebefuru foto mvọ ụkwụ ya enweghị ebe o duru just because le ị nwere adị ndị nji ego ole enyere gị Nneka cheta dị ndị kembụla mgbe ndị riri eri ndị ebe anọ Nnamdị Kanu gwara we see you eat this money, you collect this money, but you will not live to enjoy in shame. You serve the zoo and come back in shame. Nneka onye rere nwanne ya o chela ndị resere nwanne ya nga ekpọ ya mmadụ onye rere nkịta zụta enwe ihe ntụpụ ka nọ n'ụlọ ya Nneka Chimezie nwụrụ nwa nkịta Nneka Chimezie eji mkpi nwunye ndị Awụsa ndị Awụsa rara nne gị n'ebe ugwu Fulani ọ bụghị Awụsa Fulani aha gbara nne gị amụta gị ndị politishan na-aragharị gị up and down ejidere gị na gota jide gị na họtel jide gị n'ime ọhịa maka gịnị ego Chineke kpọkwa gị ọkụ ọnwụ kpukwee gị ala kụgbukwe gị Chukwu abịa ma ya kụgbukwe gị onye nyere ọnụ gị ji kpọta Nnamdị Ukwu Kanu ọnụ aha iwu onye Chineke kpọkwa gị ọkụ ala kụgbukwe gị leke lori afọ ị ga-anwụ afọ ga-anwụ ya end ị ga-ahụ the end of this year. Nneka Chimezie nụrụ olu ụmụ ada Igbo ịlala otu a jiri eji ala ịlala ebe ị na-achọghị kwere onwe gị ugwu cheta na Chineke nyere gị mkpụrụ gị hapụ mkpụrụ gị hapụ di gị na-ezizugharị ihe na-emegbuo gị ọ na-ewute m na mbụ nwaanyị a na-akọ gị ihe anya na-ewute m beta ọ gaghị ewutere m n'ihi adịghị m ka gị erespetiri m onwe m ireela onwe gị o nwere nke mere day before yesterday ebe ahịa ọgba osisi nwaanyị chu ụmụ 7 hapụ ụmụ ya na-efegharị ka nkịta ọ nọ n'elu họteelụ mgbe ọ na-eme gị enjoyment nwụọ ọ ga-adị gị otu a n'aha Chukwu okike abịa Nneka Chimezie ụmụ ada ala Igbo si na ọ gaghị adịrị gị mma n'Eke ọ gaghị adịrị gị mma n'Orie ọ gaghị adịrị gị mma na Nkwọ ọ gaghị adịrị gị mma na Afọ taa ụmụ ada ala Igbo si ha fụrụ anya onye ndu anyị hapụrụ anya onye ndu anyị n'ịga anyị mma mbombo onye ndu n'ịga anyị mma mbombo onye Chimereze na mmadụ apụghị ịma ya mbombo onye Chimereze na mmadụ apụghị ịma ya oyoyo anyị na-asị gị kwara ngwongwo gị na ndị otu gị ka ha rụọ unu niile gbara tebụl gburugburu nara ego na-esi onye ndị imi ọ gaghị adịrị unu na mma Biafra agaghị echi unu agaghị adị ndụ ruo ego ahụ anyị nwa bụ ụmụada ala Igbo na-asị na ọ gaghị adịrị unu na mma unu agaghị ahụ ala Biafra ka ha ra na unu kwụrụ bụrụ anyị mana unu bụ ndị na-agbara Fulani ọ gaghị adịrị unu na mma ụmụ ada Biafra sị na ọ ga-adịrị unu otu ahụ ruokwe ụbọchị niile n'ime ndụ unu ma jenereshọn unu niile otu a na ọ ga-adị n'aha Chukwu okike abịa Nneka Chimezie Nneka Chimezie adịghị m chọrọ ịjụ mkpi Nneka onye siri gị nyụọla ọbụla ala adị m ịjụ nwa bingo onye si gị nyụọla ọbụla ala Nneka chere ma Nneka che ma achọrọ m ịjụ gị ajụjụ si gị onye si ugbo tukwuru fụta na ezila ọbụla ala ịbụ na nwatakịrị abụghị isi ga-afụtara anyụrụ ala lele Nneka ọha nshiela otu onye ọ gaghị riche beta otu onye shiela ọ gaghị iju anyị ọ gaghị iju ụmụada ala Biafra ya mere mmadụ agwa gị Nneka sị gị gbara ọgwụ gị ṅụọ Nneka adịghị m ịchọ ịgwa gị okwu n'ihi na ebe nwaanyị
bete ebe ahụ na ị chọrọ imere onwe gị dịka ị ga-abụ lele mmadụ otu imere onwe gị mkpụrụ rice otu imere onwe mkpụrụ rice ọkụkọ she said disgrace to humanity and ibe disgrace to ụmụ nwaanyị ibe disgrace to ụlọ chọrọ onye ọ ga-agwụ onye awụrụzie ahamadike supreme leader ijukwara ese disgrace to Biafra land ijukwara ese supreme leader amaghị onye nsị gị mee atị ya heke ata ihuneka ahụ ị na-ara eji ụra kpochie gị ara anaghị ogbu ị ga-aga adakadaka nneka dịka ọkpụkpọ ukwu agbakọchichara gị nke niile nneka egbochi nketa nneka ibuchi eji bụkwa eji bụkwachi ọkụkọ ịbịa na-eke ịbịa n'orie ịbịa n'afọ ịbịa na nkwọ anyị na-akụchi ya n'ụbọchị taa Nneka otu ilere Nnamdị Kanụ si na onwe ihe hụrụ ajala ka efeba gị n'anya amadi ha n'ala Igbo niile ga-achụwa gị n'eke nwa ọma niile nọ n'ala Igbo niile ọ bụrụ na Nnamdị pụtara sị ka ọ bịara ụmụnne ya ya dịrịla ya na mma ọta wụrụ na ọ bịara sị ka ọ zụọ onye ukwu zụọ onye nta gị si mgbarụ na ị ga-abịa imetọchi asị ya nwere aha gị rụkwa mmetọ ọ ga-adịrị gị mma na eke ọ ga-adịrị gị mma na ori ọ ga-adịrị gị mma na afọ ọ ga-adịrị gị mma na nkwọ asị m onye asị ihe ọma mere anyị asị m Nnamdị Kanụ ụkwụ jiri banye ebe ahụ ụkwụ ga-eji alụ ga-aka mma ị ga-arụ ya n'akụkọ ọ ga-eme gị n'anya n'aha ndị ichie na ndị egede kpọrọ anyị oku o mewo ya Nnamdị Kanụ emewo ya okwu Biafra rara ndị ọzọ ahụ Nnamdị abịakwu ụnụ ya onye hụrụ Nnamdị ya si ya o meela ọwụ otu ọ dị ya gazie onye hụrụ Nnamdị si na ọ dị ihe ọhụrụ ije aja ala febakwa ya n'anya ihe hụrụ Nnamdị si datara Nnamdị a ga-eji ihe ala asị m ihe irikwe gị ị na-aṅụ mmiri ị na-eri osi ị na-aṅụ ihe niile dịka ị na-echere Nnamdị echiche ọjọọ echiche gị ntọkwa n'ime ya eke n'orie na afọ na nkwa n'aha ndị egede na chikpọrọ anyị oku ise onye kwuru Nnamdị Kanụ riwe elu agụ ada ka ọ ga-enweta ise o kwetere pịa bụ ọhịa atọkwa n'ọhịa ise otu a ka ọ ga-adị n'aha Chukwu okike abịa ise Hey! Olo ele ụdịrị ego mmadụ nwere ike nara ebo ya ụdịrị kọs a na-asụchi hụkwa ụdịrị kọs at a time anya mmiri bido gbaba m n'anya mgbe a adịrị generation akpata oyi wụba m amụrụ m ụmụ kọs a dị too heavy ọ dị too heavy ọma akwa asa ahụ mara onwe ya ahụ ọma akwa asa ahụ ya mara onwe ya gị nwa na onwe gị bụ adaka sị na ị bịara ibutere ezinụlọ gị mkpọrọkọ ọnụ burukwe na nwere asị m burukwe na nwere ụnụ ma ihe anyị na-eme n'ije a bụ ihe mmụọ ihe anyị na-eme n'ije nụwa ije Biafra bụ ihe mmụọ ije Biafra ije ala Biafra ọ ihe mmụọ ka ọ na-enu ka mmadụ si wee bute kọs ịhụkwa ụdịrị kọs a na-asụ ebe a hei ma onwe m ya adịkwa nke m ana adị ma ya ma ndị kpọtara ya ọmandịrị ha mma na eke ọmandịrị ha mma na orie ọmandịrị ha mma na afọ ọmandịrị ha mma na nkwọ nwaanyị mechiri ekpere enunwa tụrụ ogu nwaanyị mechiri ekpere enunwa ya nwabụ nke ji ogu wee kpee ekpere ọsio lekwa ihe a na-akpọ mmadụ ịtụ ogu na ọ bụrụ na maazị Nnamdị Kanụ bịara iri anyị bịa imetọba anyị ya adịkwara na ya na mma mana ọ bụrụ na ọ bịara ịzọpụta anyị na-akọtọ ya adịkwara na gị na mma onye mechiri ekpere enunwa ji ogu wee bịa and ụmụ ada niile kwuru okwu ebe enunwa okwu ngwa gị na
ka kọsọ n'ala ibe ya elu. Onye na-ahụba ebe ụmụada mere ihe amaghị ihe na-eme. A na-ekwu ya ole a ya sị hei ọkwa ihe a na-epetọ. Mana ekpekwe na ekpere ka ekwubie okwu n'isi gị. Ụmụada bụ the highest court n'Igbo land. Ama m unu nwere idea. The highest court n'Igbo land bụ ụmụada. Ụmụada nọ na keesi, ụmụnna anaghị anọ on the case. Ị nwere idea? Ụmụada ma m bịa kpechaa ikpe nnọọ iburu ya gaa ụmụnna. In fact, onye ọbụla nọrọ chairman of ụmụnna ya sị gị onye ekpere ikpe ụmụada, ha ebigo n'ikpe. Ọhịa ya anụ. Onye ekpere ikpe ụmụada, ha ebigo n'ikpe. O nweekwa ebe ọnụ ala Igbo ụmụada na-anọcha na keesi anọgharịa. Ọ ya nwa mere bifo iburugo ụmụada ha ya asị gị bugara ụmụnna. Iburukwego ọzọ ha jụọ gị family ọ dịkwa awe. Iburukwego ọzọ ha asị gị gaa gụn ga-akpa ejienu n'onwe ụnụ. Iburukwego ọzọ asị gị bupụrụ ụmụnna ha kpee. Bifo ụmụada buru keesi ha na-akwa anọkata mabata na keesi. Ona ka ọ dị na vileji ọbụla. Ị gaghị anọkata ụmụnna ekpebe keesi. Ụmụnna bụ the lowest court, second to the last court enwere. Ị gaa na ụmụnna jụọ gị ezinụlọ kpee na ke ihe unu kwubiri na ngwuru unu. Onye dị ona bụ nke nnukwu na ngwuru unu ke ihe o kwuru. Unu kpee na ọya ebe unu ekpe na ya onye unu ọya na ka itinye ya ọnụ ụmụnna tinye ya ọnụ. Ụmụnna kpee ha ekpeteghe ihe ha kpere ga-eju gị afọ. Ka m kọrọ unu ihe mere n'obodo anyị, because I am always a living witness. There is a man ama the man dịka onye nọ n'otu. In fact, ọ bụghị the man n'onwe ya made a confession oloshie. I mean, mgbe ndị ekpere bịara asị na o ji ụmụ ya atọ ụtụ, of which one of the one o ji wee tụ ụtụ mgbe ahụ bụ onye ma echi. Anyị na-egwuchara mmiri dide ọnwụrụ dide eji wee tụ ụtụ mụnwa na senior brother m na ya chụrụ mmiri anyị na-enọ na-egwu mmiri. Anyị ama na ihe anyị na-egwu mmiri bụ chafụ na ewerego the girl n'ozu. Egwucha mmiri anyị laba that day ka anyị si village ala Ọnịcha. Anyị na-ala anyị alarụzie Ọnịcha na mgbede. Ndị nke batara n'abalị wee na-agwazi anyị na ụkụta azụ anyị na-akụ. Ama mma ya ojiri ọkpa ruo ebe anyị na-aba moto asa akwa atiwa. Gịnị na-eme? Onye anyị na-ebu mmiri wee bata bifo maka agara m iyi gaga saa ahụ dara ka o bu mmiri nke wee bata ọ dara. Anyị amaghị anyị laba. O wee ghọọ ọnwụ. Mgbe ndị ekpere bịara asị na o jiri na ụmụ iwe mmeni ụmụ ịtọ ụtọ. The last one ọ chọrọ iji atọ ụtọ bụ nwa ya nke o jiri obere ihe tọtụ m, nke aha bụ ebe ọ nọzi ewee jide. Na mma agwa unu, this man nwere immense power like this. Ụmụada bịakwa. Ụmụada agadadụ na kesi ya. Ụmụada nwede ụmụnna gara na kesi ya. Ndị ekpere mgbe confession niile ahụ ụmụ ya na-alụ ya na-aka egbum gbum. Ọ bụrụkwa na o mere ọ na-eme o. Ka m gwakwa unu nke bụ eziokwu. Ihe ọ tọgoro bụ ọ tụọ na tụọgharị. Mana eji m okwu abịa oru ka nshi. Ihe m ji maka ya agwa unu bụ ụmụada pụta na ihe gbaba ọsọ. Ọsọkwa ya bụrụ na ọ gị nwabụ dị onye isi n'otu nzuzo. Ụmụada pụta gị na ọsọ na-eme maka ha ya disgrace gị. Ọgwụ niile ị nwere erughị ebe ụmụada nọ. Ọ ihe mmụọ ala nyere ha chịrị n'aka. Orughị ebe ụmụada nọ ha kwubie okwu ọ ya eso gị. Nwoke a niile kpara ihe a mkpamkpa ụmụada agakwa ukwe ya o. Ihe meziri ụmụada ji wee gakwunye abụ o nwere nwaanyị di ya furu efu. Di ya nọkọtara fuo for many years onweghị onye hụrụ di ya.
nga obi ka o were ọmụ ọkpụkpa gatụchie nga aha wee sị na nga aha ya nyere di nwaanyị aha ala aha ka o wee biri, na ya o nyere di nwaanyị ala aha ka o biri, mana na nke nwoke fuziri na ya ọ ya eweghara ala. Nwaanyị wee sị na ya ọ bịara ije di, alụọ ya ngano, di ya rụ ụlọ ngano, nwee mgbe ya o ji wee nụ na o nyere inyere ya. For many years, ihe na-aga to 40 years ka ọ na-achọ almost 50 years, ị bịa weghara ala. O wee ghọzie ugbu a ka ị na-abịa ewere ala. Ekpe n'anụ kpee n'ime ụlọ ụmụnna kpee, dido ụmụnna gara akpọ ya pụta ya agbachi ụmụnna nkịtị. Okwede atọpụrụ akpọ ya ihe niile akpọ gbara ketekete kpọọ ụmụnna na eze n'ihi onweghị onye chọrọ ịnwụ. Akpọ ya sị ya pụta kotokoto kpọọ okwe ha pụta ya afụ idigiri maka o ji ọnọnọ n'elu nọrọ na ihe a ọma kesi ọma eme kesi ọma kọtị ma ọma nke a. Ụmụnna laba, nwaanyị wee burunu bupụrụ ụmụada. Ụmụada ajụọ ụmụnna okpena, asị na ụmụnna agaana ugboro ole okwe ha azụ ụmụnna. Asị ya oke sịsị ga-aji ya na ụmụada asị ya kwụpụ ọkpụkpa ọ tụpụ ha ọnụ. Ụmụada jikwa oji jianụ ya na ụmụada asị kwụkwụ ọkpụkpa ọ tụpụ ha ọnụ. Ya fili na anụ na ụmụada na-asọ ya asọ. Dido ụmụada bịara ya gaa n'ime chemba. O nwere n'ime chemba ebe ọ na-eti glaasị, ọ na-anọdụ ọdụ n'ime chemba ebe a ka ọ bara. Ụmụada abaa nga shere ha na ọgwụ wee pịapụ ya. My God, okenye ka okenye na-atọkpọ ọkpọ na-eche na-apịa si ya jiri aka gị gaa nga ga kwepụ isi ehi ike ichiri. Ya jiri aka ma baa nga ọ ma kọtị m eru n'ụmụada, ọ ma IG eru n'ụmụada, ọ ma Supreme eru n'ụmụada. Ya gaa nga shepụ ishie ụmụada nye shovel ọya onwe ihe ọbụla ilibere nga na ọya na-abụọ bọrọ ihe tupu anyị kwuo okwu. Ya were shovel gaga bọkọrọ ụmụ ihe o dobere nga. Ụmụada wee due n'iyi laba. Nwaanyị banye n'ụlọ. Nwaanyị bi n'ụlọ a ruo taa. Nwaanyị bi n'ụlọ a kamgbe aha n'iyi ike gị rụọ eketere elu ekete ala gị rụọ. Ndị na-asọ ya anya asọdewe na ụmụada merụrụ emerụ faina. Abịakwa m this very program ịbịa nọte aka. Ihe m na-agwa gị bụ the power in ụmụada. Ana m eti ikwe ọnụ na ndị nne m ha. Ụmụada birikwe no mụnwa bụ nwa na-etinye ọnụ maka ọnụ nwata bụ ọnụ mmụọ. Ndị nne anyị ha ekwuona ka m kwuo asị nwa maka ọnụ nwata bụ ọnụ mmụọ. Nga ọbụla nwata na-ebe akwa atụ aka nne ya anọghị, nna ya anọ ebe ahụ. Ana m asụ ka ụmụada be anyị kwuru ka o rere na eke, ka o rere n'orie, ka o rere n'afọ, ka o rere na nkwụ, ahịa na-anọ ụbọ na-anọ ndị Igbo. Chụvanụ ma ndị dị iri ha ma ndị niile dị iri ha dopụtara ha n'ije a chụọnụ ha ma dọkpụta ha nnọ ha. Hafụ otu anyị ama nkwe, hafụ otu anyị ama nkwe. Tii na ala ọgba aghara n'isi ha, tii na udo adịghị n'isi ha. Ha kọva mgbamgba, ha kọva ara, ha kọ eribe akọ eri mmemme ha ọnụ mmechi isi. Ha were onwe ha kọva asịrị, kọchie onwe ha na asịrị. Anyị ya anọ nganụ wee mara ka ha si wee jee laa, mara ka ha si wee lie ma bụọ ebe a ka anyị ya anọ. Ha abịa kọrọ anyị ka m kwuru, ka ụmụada kwuru, ka m na-eti ọ bụrụ na m na-eru ulu ove nke ụmụada, mana m na-eti dịka nwa eku n'aka maka ọnụ nwata bụ ọnụ mmụọ. M wee na-asị na ọya dị ire na eke, na ọya dị ire na orie, ọya dị ire na afọ, ọya dị ire na nkwọ, ahịa na-anọ ụbọ na-anọ ndị Igbo. Ise ya gazienụ. Ndị Igbo ekelene m unu. Ajọsịrị m hapụ, achọ m ime interrupt ihe a
ka m nọgechaa anya. Achọghị m ime interrupt. Achọrọ m ka m nọgechaa anya. But o nwere something unu na-anụghị nga ahụ. Ekelele m ụmụ nwaanyị Ada Igbo ka ha pụtara nyụkọ mmamịrị ya agba ụfụfụ hụ ihe ọjọọ si na ihe ọjọọ. But o nwere one thing ha na-appoint out. Oke nọ n'ụlọ gbara oke nọ n'ama na ofuru ife ogiri nọ n'ime ngịga. Ele ihe a ga-eji na-agba ukwu ose okirikiri, na-agba ukwu ose okirikiri. Ndị nna anyị, ndị nwaanyị anyị, ndị ụmụnne anyị, ụmụ ada, ekelene m ụnụ. Nna-emene but ọ fọtụkwara na-agbala ukwu ose okirikiri kamgbe 5 years ka nọ ntasị m akpọkwala nwaanyị aha na-ege ntị na-eje. But o si etiene na dis efulefu ebupụtala onwe ya gidigbam. Kparịa nne Nnamdi Kanu, kparịa nna ya, kparịa enyi m nwoke Kanu nta, kparịa ụmụnne ya, kparịa akwa Supreme Commander of the Indigenous People of Biafra. Were latitude nye nwaanyị isi pọnkụ si ya fama Nnamdi Ezebiro, ya fama ya arịrị n'ọnụ maka ihi allegedly asịghịkwa m na ama m na eziokwu according to na ha si na mmụọ si na nwokara na Nnamdi Kanu, Nnamdi Ezebiro Supreme Commander, maka na ọ tụmara nwaanyị ime. O ihe mere data efulefu Madam Cancer ji jee tu nwaanyị isi pọnkụ kọọ na ya kpene ya gbajie ya olu pushupụta ya. Nwaanyị a tụtụrụ Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, onye ndu Supreme Commander of the Indigenous People of Biafra, tụtụrụ ya tụkasịa ya na social media. Asheri ihe nwaanyị efulefu uhu isi kansa nke ya na nwaanyị isi pọnkụ nọ nga eje strength no Chikedozie m, strength no ndị otu Chikedozie m na-achọghị ịkpọ aha, strength no Ikenga ashị tonda gbagbuo nne Nnamdi Ezebiro, Nnamdi Kanu, onye ndu Supreme Commander of the Indigenous People of Biafra, na tonda gbagbuo nne ha. Na ezinụlọ Nnamdi Kanu wee bụ ụmụ nwaanyị na ụmụ nwaanyị ibefa na-arụ onwe fa aka n'ike. That useless woman nọchara ihe ndị na-akpọ Ikenga, Maazị Ikenga apụkwala na IPOB. That useless bastard nọ ya mgbe asị ọtụ na ọtụ gbawa nne Nnamdi Ezebiro, na ọtụ gbawa nne Kanu nta, na ọtụ gbawa nne Emmanuel, na ọtụ gbawa nne Nnenna, na ọtụ gbawa nne Divine Mother. That useless efulefu nwaanyị ahụ nọ ya ya sị Maazị Biafran child. O setiene na DOS ewepụtala akwụkwọ na ha achụọ na Nnamdi Ezebiro, na ha asaki ya na Nnamdi Ezebiro, na ha achụpụla Nnamdi Kanu, na ha achụpụla onye ndu, na ha achụpụla Supreme Commander. That useless woman apụtade rebuke ha. Ọ dị mma ahụcha nwaanyị mapụ akpa enwezi ihe ha na-eche eche. Madam Cancer amapụla akpa enwezi ihe ha na-eche eche. Ihe m na-eche na-awụ ka ọ pụta ọzọ bịa meghe ọnụ nshi ya na redio Biafra so onye ajọsoro kpọta England na-erube 15 years. Eshi Nigeria kpọta ya England, amụghị ya na England, ajọsoro kpọbata ya na England. Ya na-asụ ụsụ karịa ndị amụrụ na England. I am a life transformative coach. I'm a life transformative. You life transformative coach.
Nnamdi Kanu, Nnamdi Ezebiro could not have a rest in his home. Yana amari ko kopa. Nnamdi Ezebiro anụghị n'ụlọ ya tọrọ ọjị. Ya na-amari ka oke nkịta daga ya ama n'ọnya. Ewu life transformative coach. A transform lihu Nnamdi Kanu. A transform lihu Nnamdi Ezebiro. A transform lihu supreme commander. A transform onye ndu daga ya ama n'ọnya. Gị na-apụta na-agba anyị na-ewe life transformative coach. Unu anụ naanị ya ntị m aka nke unu. Oke nọ n'ụlọ gwara oke nọ n'ama na azụ nọ na ngịga. Ana m agwa unu na Maazị Nnamdi Kanu enwenwu rest of mind, not for even a day. Mgbe ọbụla a na-akpọ ya tai, mgbe ọbụla a na-adọrọ ya for what? Mgbe ọbụla nwaanyị na-akpọ ya tai, ya bụ this very useless woman unu na-akpọ Uchechi Kanu. Uchechi Kanu bụ a cancer. And the spirit of Biafra will visit Uchechi Kanu. Maazị Nnamdi Kanu, because of this very useless woman, went to Kenya to live, go nwee rest of mind. Because of this very useless woman. Agwara m unu na ewetere ya contract. O kweghị ka Maazị Nnamdi Kanu ṅụrụ mmiri tọva iko for once. Mgbe ọbụla Maazị Nnamdi Kanu ọ nọ na problem, from one problem to the other, a ga-akpọ ya taa ya eme ya nke a n'ime ụlọ. Today ha na-amagharị ọ ka mma ole a mmụọ ala Biafra shie disgrace ha, but we'll disgrace them better. Long live the people of Biafra. Share this very program and hit the like button, please.